na ndia ma ndị akpakarati mgbom ndị akpakarati mgbom ndị bambulas a na-akpọ ha bambulas la Abuja ndị akpakarati mgbom na-atụtụ komkom na-eme ihe a gị chee na ha na-abịa atụtụ komkom ha abịa ịtụtụ komkom ha bachaa n'ime ya adịghị baa n'azụ ụlọ gị chee na ọwụ sọsọ komkom ka ha bịa ịtụtụ nwanne they are surveillance ka ha carry out surveillance that is what they are doing surveillance ọ dị maka ndị be anyị ghọta ihe na-emenụ na ọtụtụ our people are so careless and our people are so blind. I'm telling you, our people, they're blind to what is happening. Now, I want to open your eyes. When these people that are coming into your compound looking for bam bam, looking for komkom, looking for bottle of looking for komkom Ishi, give me hello. Okay, you want to look for ya? Go to the backyard. Go to the backyard. No, there is a komkom, no, there is komkom, no, go and pick it, go and pick it. Also only picking it. They are surveillances. They are surveying the environment. Ndị be anyị kene m unu ọzọ biko ebe na nene m asị m udo dịrị gị mma ihe ọma ya emele gị biko na asịzi na onwe ka akọwa ka ama ka afọ unu fo ihe na-eme na ana Igbo ya biko maka ndị ya wụkwala call for security purpose maka ndị ya agbahapụta ma ndị a na-ebukasị akpakarati ngom ya agbahapụta na be gị asị gị ka ha tụtụkọlụ komkom tụtụ arọba tụtụ don't give them that space again maka na ọya ha na-eme ha monitor environment na-efe abalị ha abịa oshi according to nkwa nọ n'Imo State also call bring ya this security update ka onye ọbụla bụ onye Igbo biko ịnọrọ ebe ọbụla uche ga-adị ebe ịnọrọkwanụ ndị ọbụla na-akpagharị bịa n'akụkụ be gị ma ndị na-akpụ na fence na-asị na ha na ikwekwana ka onye ọbụla bata ihe ọbụla na-azị use na be gị jee buli aja iti na dozbin ha bịa na dozbin eje weli ya na dozbin ọ bụrụ ịpụta ime mmadụ ala ọ bata n'ime be gị ọ na-atụtụkọsị nke abụrụ ma stove anaghịzi use ma ite ọ na-anazi all these things unwanted household items anụ ikwezina ka ha na-abata do mana achọrọ m ka unu nenekwa maka ọ bụrụ na ịnụ nke mmadụ kwuozi nke mmụọ okwu ka ị na-anụ biko unu nenekwanụ unu nụkwanụ n'ọnụ ya ka o si wee teach the whole thing maka anya bụ okwu ya bụ ị na-ege ị na-amụta ihe na-efọwọdụrụ nwanne gị ka dafọ na victim of this thing maka na oshi karịzi ndị ntọ karịzi ka mara ndị a na-aya maka na akwa n'oke nọ n'ụlọ gwara nke nọ n'ezi na azụ dị na ngịga ọnwa bụ isiokwu a n'ụbọchị nkịta biko ebe ọbụla ị nọ bụrụ ya brother skip ife onye na-amara osi na be nebo gị na-apụta a nebo gị ahụ anọrị biko chibe mkpu jubi ese na onye ka ị bụ ebe ka isi maka na onye ajụjụ adịghị efu ụzọ don't harass that person but jụọ ya in a polite way biko nụ mana nenenu vidiyo anụ ọ dị mma ụmụnne m ọ dị mkpa na anyị mere ka ndị mmadụ mara ihe a dị oke mkpa o nwere ndị ugwu na-awakpokarị ụlọ obibi ndị mmadụ side ohi irete ọrụ ogwe and of course some parts of ebe World Bank area and ha na-eru 30 50 60 ha na-anọ n'igwe na-aga oshi ha na-ezu n'ime abalị from 2 a.m. 3 a.m. 4 a.m. ka ha ji ezu oshi they come in battalions ha na-abịa in battalions ndị ọrụ ogbe etiele mkpuye ndị irete etiele mkpuye ndị ohi etiele mkpuye some parts of World Bank etiele mkpuye and we have made our investigations ka anyị chọpụta ndị na-eme ihe a and we must have to talk to our people maybe ndị be anyị ada aghọtacha ihe na-eme our people a na-aghọtacha ihe na-eme mgbe ị ga-achọwa gateman gị jee chọọ onye ugwu mee ya gateman mgbe ị ga-achọwa ndị ga-arụrụ gị ụlọ ga-akụrụ gị gbamgbam na ụmụ ihe ndị a gị chọwa ndị ugwu ndị ga-egburu gị toilet egburu gị sọkaway chọwa ndị ugwu abịa ha ewere disi dị kpakakpakakpakakpaka ndị na-ebe mbọ ndị na-achọ akpakarati ngwom you allow them access into your house, into your backyard, you allow them access into your compound, you allow them access into your house. Now we have investigated and we have found out that na ndị ugwu ndị a na-agba this machine ha na-adị iche o nwere otu ike machine ha na-adị o nwere otu ike machine o nwere otu esi efu ike machine ha ị gaa na Poly Junction ha na ya ị gaa na Futo Junction ha na ya ị gaa na Irete Junction ha na ya
ị gaa na Kwakụma Junction ha juru eju, Amaka Ọhịa flyover ha na ya, Ọjị flyover ha na ya, gaa na kedu ahịa Orogwe nwere this roundabout nọ na Orogwe before this hotel nọ before Ọgbakụ ha juru eju dia. Ị ga-ama ole otu isi ahụ dia machine otu ị ga-esi amata machine ha bụ machine ahụ otu esi fold ikie ọ bịa dịka ọ dịtụ elu ọ dịghị ka nwa machine anyị na-agba. Na kedu ihe anyị chọpụtara? Ihe anyị chọpụtara bụ na ndị a ma ndị akpakarati mgbom ndị bambolas a na-akpọ ha bambolas la Abuja, ndị akpakarati mgbom na-atụtụ komkom na-eme ihe a gị chee na ha na-abịa atụtụ komkom ha abịa ịtụtụ komkom ha bachaa n'ime ya adịghị baa n'azụ ụlọ gị chee na ọwụ sọsọ komkom ka ha bịa ịtụtụ. Nwanne they are surveillance ka ha carry out surveillance. That is what they are doing. Surveillance. Ọ dị maka ndị be anyị ghọta ihe na-emenụ na ọtụtụ our people are so careless and our people are so blind. I'm telling you, our people, they're blind to what is happening. Now, I want to open your eyes. When these people that are coming into your compound looking for bam bam, looking for konkom, looking for bottle bora, looking for konkom Ishi, give me hello. Okay, you want to look for ya? Go to the backyard. Go to the backyard. No, there is a konkom, no, there is konkom, no, go and pick it. You also only picking it. They are surveillances. They are surveying the environment. Ndị ọkada na onwe ụmụaka ndị a na-agbakwa ọkada na-abụghị ndị be anyị bụ ndị ugwu na-agba ọkada ọkwa ofu ihe a ekwe ọhụ ụgwọ ha eburu gị bụba gị n'ime ụlọ gị ha na-elegharị anya inye ha ego ha emuvuo vam. They are surveillance ahịa ha ndị amịga nke mere na ohi wuke gbara m anya mmiri, nke mere na ohi Owerri West wuke gbara m anya mmiri. Anyị ekwu otela iji na-ekwu okwu a, but if I kwuo ya elu kwuo ya ala, they will think it's just okay ekwuo formality talk ka ekwucha ka aha aga. When we reveal these tactics, the security agencies need to move in. They need to also carry their own investigation. No, here these people, there are 2 times. The first one had the 30 there, and they will rob every building, nothing mega. These guys Sipuchegbe. Hakucha Bakrati Mbom in the afternoon. Bachoga in the afternoon. Nabali, they will mobilize. Burebe. I want to open your eyes. Nda kucha Bakrati Mbom. Bachoga Nabali. Mecha mo Betagimbo in the afternoon. Nabali. Heji how. They will mobilize because they know every nook and cranny of that environment and that building. They have been there during the day. As in Bakrati Mbom. They have been there during the day. As in Dokada. They have been there during the day. As in the Lebembo. As in then aqua. Then a Buhari so you machine. Gay home Hagison had the very humble. Child like we him damage. That is very humble. Bagadi Mbo like and that gave he better 1 million. Mohe better go hage will around the Behana village. Abakrati Mbo like and daga toto. He jiri e buru. Okada go like and daga bata in a year. He jiri wagaru munne he go now number gugu. No, I'm asking you now. I'm asking you. These people will change into something else. 30 kahana did 30. Check your kada check and then na Okada na Kwakụma Junction. Then I walk na flyover. Then I walk na Orogwe. Then I walk na Irite. Then I walk na Poli. Then I walk na Naze. The whole nook and cranny of Igbo State. Umaka kovala. Umaka kovala. You people are not even opening your eyes. These guys have covered every nook and cranny of this state. Nana Bokada, Nana Makokati Mbom, Nana Dodo, Nana Ebembo. They have covered every nook and cranny. Nabali, Heji how. Nabali, Heji how. Now, all them equal me before, come to pay yourself. Ebedi Nana Bokada Nimo State Koshiriwe ID card. Onya Usobla Nacho Hiwe ID card, Nacho Hoke Denya here na register Nana Bokada. You people should push that person away from that area. Take any away from that area. Onya ula na Okada na every junction, any nook and cranny of this state. The leadership of Okada must also make sure that everybody with an ID card. And the name with a face man and Okada. Equalemi before Equalemi had 2 years ago. Mbeha no ebidosu. Now, when these guys see Bachana ohi, Bachampampa hapara no ohi. Zuo
buru ma ndị burule friji ha, ma ndị burule television ha, ma ndị burule sound system ha, otu aka ha si aga flat by flat ezu oshi. Nobody no usu enwere ọnụ, flat by flat ezugide oshi flat by flat zucha. Naanị na ndị ebe ahụ the neighborhood jere form security. Naanị na ha form security after that. Ha bịa anụ ndị ha anụ na ndị form security after that. Ha bịawa again bịazia in 60s. Ha dịrị 60 bịa. These people nwere network. They just need to pull call. You know, ha gbacha ọkada in the afternoon. N'abalị ha aghọ ihe ha ga-aghọ. Ha mecha kimbom, mecha becha mbọ in the afternoon. Mecha ihe a niile na-eme in the afternoon. N'abalịzi ha aghọzia ihe ha hụ. Every community must have a vigilante. When vigilante, every community, every estate must have a vigilante. It is very important now. Very, very important now. But I na-ekwu agba nkịtị. A na-ekwu agba nkịtị ọ gbasara gị, but one day ndị agabịa zuo gori ịghọta ihe anyị na-akọ. Agabịa zuo gori ịghọta ihe anyị na-akọ. Even when ndị ohi jechara report cha ndị that neighborhood je report cha na police, at the end of the day, nothing came out of it. Nothing came out of it because once you gba report na police, a ga-enyekwa information unu agago police. Also gakwa military, gakwa army, a ga-enyekwa report unu bịara army. So they have every information. Carry go on onwe gị. So what do? Chekwa onwe gị. Chekwa onwe gị. Every junction ebe nwere ọkada, ha kwesịrị nwe association, onye ọbụla ga-edeba aha na register, enwe ID card. Government ga stop ụmụ ndị kimbom nda. All these people na-eme akpakarati ngwom. You know, ihe awụcha surveillance ka ha na-eme. Ndị a na-abịa na ya adịghị na-ebe gị mbọ, gị idowe ụkwụ ebe gị mbọ ụkwụ, idowe aka ebe gị mbọ aka, idowe anya ebe gị ntutu anya, ha hichaa gị ọfụma. Ihe awụ surveillance. Asị na a na-agagharị n'ọdụọ eburu small sewing machine na-agagharị gị chịpụta efe gị, ha nọrọ n'ime ụlọ gị, nọrọ na palọ gị, nọrọ na veranda gị na-adụdụọdụọ, ka ha na-adụdụọdụọ ka anya ha na-eji aga kpemkpem na-amonitọ ihe na-aganụ, ka ha na-polishiri gị shoe, ka anya ha na-eji ama na-amonitọ the look and cleaning of the compound and of the environment. Ekwuchakwa m. Onye nwere ntị ya geru. Onye nwere ntị ya geru. Onye nwere ntị ya gere. Ịma ọrụ m owu ka m na-ekwu na-agba ama. Ka m na-agba ama. Ndị kwesịrị ime ihe ha kwesịrị ime ihe ha kwesịrị ime. Aga m arụ nke m aga m arụ nke dik rọ nke tọm. Mba. Aga m arụ nke m. Ọrụ m bụ ị na-agba ama. Anyị gba ama otu a, the security, onye ọbụla dị gịnị, adị at alert. Ndị bi n'obodo adị at alert. Neighborhood adị at alert. Nweenụ neighborhood meeting, nweenụ neighborhood vigilante. Estate niile nwee neighborhood. Ụmụaka na-abịa in 30s, ha na-abịa in 60s. Ụmụaka na-abịa mbukọ ka ha na-abịa ebukọ. Ụmụaka na-abịa mbukọ. Ị gaghị asị m na ụmụaka ndị amaghị ebe ha na-eme in the afternoon. Ma ọ bụ ndị a niile na-abịa in 30s na-abịa in 60s na tụrụ onwe ihe ha na-arụ in the afternoon. Ọhawu ndị ọkada, ọhawu ndị kimbom, ọhawu ndị mbụ ụkwụ na mbụ aka, ọhawu ndị dụọdụọ, ọhawu ndị akpakarati mgbom, bambulas, ọhawa. Onye nwere ntị ya nụrụ. Biko ama m niile na-esego the video ka barụ biko na-eshi ala anya na-atụsakwa n'anya bụ ụzọ nwa nke ndị Igbo na-akpọ share ịtụsa anya egbe notification ka nyanwa bụ gịnị ihe a dịka bell mgbịrịmgba dị n'ime ebe a pịa ya aka ọ gosi gị ka ị na-enweta notification mgbe ọbụla ekilikie ya yes or on depending on ka phone gị and the setting of the device ise na ji wee dele. Nwetụkwa ihe ọbụla ịchọ ka ị kanye ọnụ ọ ihe ọbụla ịchọ ekwu regarding the video nwe or your experiences or the type of ihe ifugo yes ha ncha niile bụ experience a ti ya na comment section. Nke ahụ dịzi aka ọ na-anụ mgbe ịla ya on just tap ya gbam nya bụ ihe agacha. Ị subscribe kwa na channel anyị ka ọ dị na mgbe ọzọ ndị bye.